egwu dị ọkụ ọhụụ na ụzọ ekele akara kachara bịa a na-agwa ọtụtụ na ọnwa wo na-ese ọgụrụ na karate onye ngwụrụ akpa n'ọsọ ọnwa wo na-ese ọgụrụ na karate onye ngwụrụ ya gbawa onye ngwụrụ akpa ọsọ ọnwa wo na-ese ndị Igbo ndị nwe m mma mmanụ kanụ rienụ ṅụọnụ ma meenụ gịnị Igbo kwezonụ. Mma mmanụ ndị nwe m nọ chai ekele dịrị unu n'ụbọchị kedị taa maka na ihe niile na-aga ọfụma ka anyị na-ekwu ya na gịnị n'inwe gịnị okwukwe. Unu anụlanụ egwu m gbachapụrụ ihe egwu ahụ na-ekwu na ọnwa bụ gịnị eze itiri ga-ala n'ala Igbo. Ama m na Olisa bi n'igwe na-alụ ọlụ dị nnukwu n'ebe ala ndị Igbo nọ. Chineke ga-eme ka anyị bịakọta hụkarịtakwa onwe anyị n'anya maka na ndị Igbo bụ gịnị ọnwa anyị abụghị itiri, anyị bụ ọnwa na-achara ụwa niile, ọnwa na-acha obodo ọbụla ebe anyị nọ, ọnwa na-achara gịnị Naịjirịa. Ụmụnne ya bụ isiokwu m n'ụbọchị kedịta. Abụ m nwaada Chisom Alọzie, nwanne unu nwanyị. Ọ bụ ya na-ewetara unu ozi ọma n'ụbọchị kedịta. Gwachere ka ịnụ isiokwu m n'ụbọchị kedịta. Ya ahụnụ ndị Igbo unu ahụlanụ isiokwu anyị n'ụbọchị kedịta bụ gịnị omenala. Gị ka onye Igbo a maara gị dịka onye Igbo, ị maara omenala gị, ị madịrị ebe isi pụta ka njikere gị, ị maara ebe isi pụta, ị jụọla nne gị maọbụkwa na ị jụọla nna gị kedu otu ezinụlọ anyị si pụta, kedu otu ya esi mee gịnị mepụta, abụrụ m ebe m si kedu otu esi mee gịnị pụta. Kiche na achọsụ mee gịnị gbọpụta gị n'ọnụ? Mba nwanne, agbọpụta gị n'ọnụ. Ị ga-aga mara ebe isi pụta, mara otu agbụrụ gị si pụta. Ya bụ nke a na-akpọ family tree line. Mara otu ezinụlọ gị si mee gịnị pụta. Nke a bụ ihe ị ga-abịa nọrọ, ị ga-ama elu, ị ga-ama ala gbasara ntọala gị. Ịma ntọala gị bụ ihe dị gịnị oke mkpa. Ị madịrị omenala ndị ebe unu? Mara omenala ndị Igbo, ị ga-aga jụọ ajụjụ. Ọ bụrụ na ị bi n'elu biri n'ala, ị ga-ama omenala. Ihe onye ọbụla na-asụgharị, na-ekwugharị, na-agagharị aka na ihe ala akọgharị na-asị gịnị ka ndị Igbo bịakọta gịnị ọnụ. Ihe mbụ ị ga-ama ebe isi pụta, ị ga-ama omenala, ị ga-ama agbụrụ gị. Ya bụ ọ bụrụ na ị maghị omenala gị, ị bụghị ezigbote nwa afọ gịnị Igbo, ị ga-aga ka ị ga mee gịnị mata omenala gị, na-abụghị mgbe ihe emewe ka abịa na-abịa ajụ ndị ọzọ ga na-asị Idechidi ịnọọla ebe a, ịnọọla n'obodo, ịma ihe nọ n'obodo na ịnọọla n'obodo taa anya biko oloweta esi eme ha maọbụ ndị gị
a ga-eji eme gịnị eme ihe a mba. Bido ugbu a jụwa ajụjụ. Ọ bụrụ na anyị ga-enwe Igbo ọhụrụ, ya bụ Igbo ọhụrụ a bụ Igbo ndị nwere otu obi, Igbo ndị ma ntọala Igbo, ndị ma otu ntọala Igbo si pụta, Igbo ndị ma otu anyị kwesịrị ịdị. Ya bụ na ị ga-ama agbụrụ gị, ụkpụrụ isi pụta, omenala gị. Oge na ha erula o mgbe ihe ọma ga-abịa mewere ndị Igbo abịasị na ọwụ ndị ma ntọala otu Igbo si pụta. Ọ bụ ndị a ga-eme gịnị enyere aka, ndị mbụ a ga-eme gịnị enyere aka. Mana ọ bụrụ na iso ndị amụrụ m n'obodo ka mpa m maọbụ mma m asị m na m bụ onye Igbo, oho chibụrụchi ọwụ taa ị ga-akwa ịchọ ihe ị ga-eme ha. Ya bụ ndị nne na ndị nna, biko jisi n'ike kụziere ụmụ unu omenala. Jiri oge ugbu a eji na-asọ mgbe ọrịa nkuku a bịara nọ, ya bụ isolation period, jiri ya kụziere ụmụ gị ihe gbasara gịnị omenala Igbo. Kụziere ha otu Igbo si pụta, kụziere ha ihe mere na ihe ji pụta n'ezinụlọ ha pụtara, kụziere ha otu ndị Igbo kwesịrị ịdị. Ya bụ na nụrụ egwu nnọ na-agba, egwu nnọ na-ekpe, ọ sị gịnị na gịnị, ọnwa bụ eze, ama ndị Igbo ama asụ nwa. Itiri na ha ga-ela n'ala Igbo. Ọ bụrụ na ịmaghị omenala gị, ọ ga-akakwa gị aka n'ahụ o, adịghị ama ama. Ọnịcha gwara gị bosi. Ya bụ ihe m ji na-ekwu bụ na a maara ndị Igbo asị ndị na-agba mbọ, ndị na-eme ha etikata ofu obi, gbakọta izuzu, mee ihe, ha emepụta ihe a na-ahụ anya. Biko anyị kwesịrị ime ebe anyị si pụta, mana na ya ga-ekwe ka ndị obodo ọzọ tiyasa anyị. Ndị obodo ọzọ emegharịala anyị anya nke ukwuu. Ka anyị kwụsị ya, ka anyị bido na-ahụ onwe anyị n'anya, ka anyị gaa laghachi na otu anyị kwesịrị ịdị. Ya bụ na ihe dị mkpa iji amata omenala, mara otu Igbo si pụta, na anyị bụ ndị kwesịrị ịhụkarịta onwe anyị gịnị n'anya. Anyị ekwesịghị na-akpọ onwe anyị gịnị ashị. Kwasị na agbakọta ukwu nyụọ mamịrị, ya eme gịnị, ya agba ụfụfụ. Agbakọta ukwu nyụọ mamịrị, ya agba ụfụfụ. Anyị kwesịrị ịbịa kata asụsụ anyị a kwesịrị ime anyị jikọta anyị ọnụ, anyị abịakata mee ihe, maka na anyị bụ ndị na-eme gịnị, eme ihe, emepụta ya ndị mmadụ ahụ ya, ahụ ihe anyị na-eme anya. Onye Igbo anaghị eme ihe ya dị gha. Onye Igbo a na-eme ihe ya dị ụtọ ọbụla. Anyị na ụdị esi eme ihe eme anyị. Ya bụ biko, tupu anyị abịakọtawa ọnụ, ka mara oge, mara otu isi pụta, mana otu Igbo si mee gịnị pụta. Ọ ga-enyere anyị aka ka anyị gbakọta, wulie onwe anyị, ka anyị mekwe gịnị, ka anyị dị otu, ka anyị na-enyere onwe anyị aka. Na-abụghị bịa ihu nwanne gị ga na-eme ka ọwụ ibuchi nwanne gị. Ka anyị hụkarịta onwe anyị anya, ka anyị nwee otu obi, mara ihe a na-akọ. Maka na ekworo lashịrị, ekworo la nnukwu juru n'ime anyị. Ka anyị gaghachi, mara otu anyị si pụta, mara mgbọrọgwụ anyị, mara ntọala anyị. Hapụ ndị mba ọzọ na-emegharị anyị anya. Ka anyị gaghachi, mara otu anyị si pụta. Ihe a ga-enyere anyị aka ịmara otu anyị ga-eji gịnị mee gịnị bịakọta ọnụ. Ọnụrụ biko kara ore nwanne ya, na ọ dị mma ka anyị bịakọta, mara ihe a ga-eme ụwa anyị. Maka na
onye nke a na-ekwu ihe ọzọ, onye nke a na-ekwu ihe ọzọ. O nweghị mgbe anyị ga-eji bịakọta. Tupu a na-achọwa ịbịakọta ọnụ, anyị ga-aghọta onwe anyị, ghọta ebe anyị si na-abịa, ka o nyere anyị aka ka anyị were nwee nchekwube n'ebe anyị na-eme gịnị aga. Otu a ka ọha m n'ọnụ taa. Anyị ga-ahụkwa n'izu ụka ọzọ na-abịa abịa. Udo dịrị unu. Ka Chi